Ndewo, how are you doing? How has it been? You're welcome to the end of Module 2. It's good to see you. So you say Ndewo if it's one person. If it's more than one person, you say Ndewo no. So right now, I know I'm talking to more than one person. So I'll say Ndewo no. Kedu kunu mere? Unaputakwa. So today, we're going to learn a song. We've talked about members of the family. We've talked about greetings and all that. So we're going to sing a song related to the home. Okay? Are you ready? Don't. Okay, so let's go. Okay, so the song goes like this. Nemo nemo ezigbo nemo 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 ezigbo nemo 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 ezigbo nemo Chukwu biko nna m gọzie nne m nye ya ọganiru. Okay, so you know what Nemo is? My mother, my dear mother. Okay? Nemo ezigbo nemo. You can say that after me. Nemo ezigbo nemo. Repeat it. Nemo ezigbo nemo. You see the difference? This is Nemo ezigbo nemo. Nemo ezigbo nemo. Nemo ezigbo nemo. You see, these two and these two have the same tone. All right? Let me take that again. Nemo ezigbo nemo. Nemo ezigbo nemo. Nemo ezigbo nemo. Now let's go to this one. You know what we said about the Lord, our creator, Chukwu. Okay? Chukwu, biko, please. Biko is please. Biko is please. Nnem is my father. Gozie, blessing. Nnem, my mother. Nye ya ọganiru, give her a great future. Alright? So, you're praying for her and you're saying, Dear Lord, you're saying, Oh God, my Father. Oh Lord, my Father. Please bless my mother and give her a great future. So you say, Chukwu biko nna m gọzie nne m nye ya ọganiru. Now let's smoothen it. Chukwu biko nna m gọzie nne m nye ya ọganiru. A little faster. Chukwu biko nna m gọzie nne m nye ya ọganiru. Okay? Let's take it all together again. Nemo ezigbo nemo. Nemo ezigbo nemo. Nemo ezigbo nemo. Chukwu biko nna m gọzie nne m nye ya ọganiru. Alright? So you sing this. It remains one more page. Oh, sorry. Nye ya ọganiru then. Nne m mama, ọ bụkwa nne m
Nnem ajọ njọ, ọ bụkwa nne m wee. Mụ na nne m ese okwu, ọ bụkwa nne m wee. Chukwu biko nna m gọzie nne m, nye ya ọganiru. Mama, ọ bụkwa nne m wee. Nne m ajọ njọ, ọ bụkwa nne m wee. Mụ na nne m ese okwu, ọ bụkwa nne m wee. Chukwu biko nna m gọzie nne m, nye ya ọganiru. Now what it means is, if my mother is beautiful, mama is beautiful, she's still my mother. Ọ bụkwa nne m wee. She is still my mother. If my mother is ugly, that's Nnem ajọ njọ. That if my mom is ugly, Nnem ajọ njọ means if my mom is ugly, ọ bụkwa nne m wee. She's still my dear mother. Mụ na nne m ese okwu, I and my mom may have quarrels. Ọ bụkwa nne m wee. She's still my dear mother. She's still my dear mother. Chukwu biko nna m gọzie nne m, nye ya ọganiru. Oh Lord God, my Father, please bless my mother and give her a beautiful future. Now let's take it small. Let's take it slowly, sorry. Nne m mama, nne m mama, ọ bụkwa nne m wee. If my mom is beautiful, she's still my mother. Nne m mama, ọ bụkwa nne m wee. Nne m ajọ njọ, ọ bụkwa nne m wee. If my mom is ugly, she's still my mother. Mụ na nne m ese okwu, mụ na nne m, I and my mother may quarrel. Mụ na nne m ese okwu, mụ na nne m ese okwu, ọ bụkwa nne m wee. Chukwu biko nna m gọzie nne m, nye ya ọganiru. This last line is a little tricky, but I know you can get it. Let's take it again. Chukwu biko nna m gọzie nne m, nye ya ọganiru. Put it together. Chukwu biko nna m gọzie nne m, nye ya ọganiru. Let's make it a little faster. Chukwu biko nna m gọzie nne m, nye ya ọganiru. Okay, so let's take it again. From the beginning, the very beginning. Are you ready? Ready? Nnem, ezigbo nnem wee. Nnem, ezigbo nnem wee. Nnem, ezigbo nnem wee. Chukwu biko nna m gọzie nne m, nye ya ọganiru. Nne m mama, ọ bụkwa nne m wee. Nne m ajọ njọ, ọ bụkwa nne m wee. Mụ na nne m ese okwu, ọ bụkwa nne m wee. Chukwu biko nna m gọzie nne m, nye ya ọganiru. Woo! So you're gonna have to sing this for your mommy. Okay, sing this for your mommy this evening. We love our daddies, we love our mummies, we love our siblings, but this song seems to celebrate the mother, okay? So you make sure you sing this song and enjoy every bit of it while you're singing, alright? Alright, Dalo Imela. Thank you for concluding Module 2. See you in the Zoom meeting. Bye.